Agwa m unu, o nweghị ebe ị ga-ahụ ụdịka ịhụnanya a na-abụghị n'ala Igbo nke nọ na Naịjirịa. Naịjirịa gbaa gburugburu, Afrịka gbaa gburugburu, o nweghị ebe ị ga-ahụ ụdịka ịhụnanya a. Onye na-ewefụtakwana ego ya bịa fee gị. Anọ m mba ofesi mana iwefụta ego igwe a na-eme ya eme, onye na-enye gị, ị ga-ahustle on your own ka onye ga-akụta ego bịa were bịa fesara gị. A na-aga wedding ma a na-aga erie aṅụọ, rie oke nri, ṅụọ oke mmanya, mana ị ga-enye shishi. Ọ wụ ụtọ dị na mba ofesi gbaa gburugburu, ọkachakwa mkpa nke m nọ n'ime ya. Ihe akpa awụ ego igwe, onwe onye ga-enye gị. A na-aga burial, ọkwa the consigners ndị omekuru ahụ ị ga-emefu, ahụ ị ga-emeghe ime ha, onwe onye ga-enye gị 1 naira si gị were tiri aka. A na-eme eme, a na-eme eme na mba ofesi. Ọ bụchakwala n'otu mpaghara obodo wu obodo Igbo nọ na Naịjirịa ka ngọzi ya ụdịka ịhụnanya a dị. Agaala m ọtụtụ mba, agaala m ọtụtụ mba na mba ofesi, ọ nwebeghị ebe m hụrụ ụdịka ịhụnanya a. Nke fọrọ na ya bụrụ ma eji alụ ụwa alụ, agalagakwa m iwu onye Igbo, agalagakwa m iwu onye Igbo. Enwe m ike ịgọnarị Igbo. Igbo wụ ebe ịhụnanya kwụsịrị. Ọtụtụ ihe ndị nke m hụrụ na-eme n'ala Igbo na-enwekwado ihe anyị jiri kpọrọ, ọ dịghịzi ịhụ ya na mba ofesi. Mmadụ ga-eme marriage ma ọ mewe birthday or mewe burial, ndị enyi ukwu na ibe agbakọ vu ya mmanya, vuru mmanya nke jitiri aka, were ego nke jitiri aka, were nnama jitiri aka. A na-eme eme n'obodo oyibo. Mana ọ wụ onye ehi ihe mekuru, ma iji ibiri ego jee biri o, ọ sọrọ gị mee o, aga enweghị ihe, aga enweghị, aga enwechie ndị mmadụ abịa rie ṅụọ laa. Ịhụnanya kwụsịrị n'ala Igbo. I'm proud of being Igbo. Lee ihe na-eme ebe onwe ebe m hụbirila ya na mba ọzọ. Leader lead by example ka ewe eziokwu. Akwa ọkụkọ tiwara akị, o nwekwara ihe i gosiri ebe ọdụ. Ọ bụghị naanị gị bidoro ya, a lot of people na-eme ya. Ọ ghọọla ihe ejiri mara Igbo. Asị